heje report wa page mo mama heje report wa page mo biko bido n'isi kwuwe na wana anu ine I didn't put it on with the key and my family. My cousins got a better. This part of where no name for the Chia Gamu very soon. Unfortunately, Mpaham is here. I went to have them. I'm going to only name here Gamu. Okay, I need to campaign more. Or else then I'm here. What is about some power DG by now? Okay. I think the confusion that is in our family money is too much. I think their confusion is too much. That is this talk can eh? Who can have a Igbo? Among we are among me, we put back dry like this. That I have. Eh? Because we are somebody keep not in a try in our political Ishi. There are one name Yagazie Nwachukwu. Hello. Yes. Mazi. Yes, Ezeaku. Mazi, after getting a bit by Nwachukwu. After more Valentine more from USA. No. Oh, I can leg because also a bundle can go. I want Kendi any also a bundle can the politician can real or see and equipment. One night work is a can as on the Ketan from the States. I know fear. What is around in your Indo na Lagos and they follow. Because all Ndo can Ndo can according to how I believe here. Long with the short but and catch a guy and carry on those Echagari. Getting Yana Kawayam. Days around Amorania. Since last year can add the 1 million la promise in your ending money. So no like what on your pastor Gorori or evangelist Gorori or 1 year prophet. We are all the 2 years now. Why we are adding 1 million there? I can maintain the 1 million. And I get a Konya Kadiho word, Marapa on your yes by social media. And it's here 10 million to take 1 plot of land, which is our allow like based on your dollar market. All I know 1 million, about 7 million now. So, hold on. Yes, hold on. That's all for Canada and Doctor the increment. And after many years, and then I go mother every day. This piece in will tell us this family. Ima, all this family catch each year as a point of contact. But that family don't 1 out of 1 million. So, Queen about the family. I want to have we are talking to the whole many of people that say the family has been broken and the many that they intend to break because they cannot stop. They cannot stop. They will continue doing this evil they are doing in the name of prophecy. See, only I have Professor Jaro for Nyocha, no America. No him. Yeah, Professor Jaro Nyocha America here from there. I want you for young. I meet here. Go one here, lack of hospital, lack of good environment, lack of NEPA, lack of so many things. They might destroy their human beings. Out of America, for how many years in America? One now, when you put a mama. Come with America, come on. Even the Capital before my job may expire. Because Cambia City here. Without it, with the near automotive of America, the same you got over there in the next 5 years, he got water 20 times more than he water in Nigeria being 30 years. He got a woman over. He are more here. They go out with point. Take it and make the sense in the next 5 years. Carry out 30 years in Nigeria. Because and all Nigeria came on it, but they come by every year. And then one way, but I will lay your way on a message. And I get a mother of mine. Because he got a chora, Pogo, Bosora, the Manorado.
ịrụọ 15 hours, akpọgụ 15 hours. Onye ga-ekpechara ga-ekpe ịrụọ 15 hours, a na-akpọgụ 25 hours. Akpọgụ 25 hours or mistake. If you don't report it, a mega arrest. Onwe mmaji kino lelo. Ndị ọcha nọ here ebe aka nwoke na-edina nwoke, nwaanyị na-edina nwaanyị. Ụlọ arụ ala ndị ahụ ndị ụka na-agwa anyị ebe aka na-eme ebe aka na-aṅụzi Igbo eme ihe niile metro on actually successful because it's not about that or providing job, making the life easy for people. Everybody will progress. Mana ndị amụma ụgha nọ n'ụlọ ji akwụkwọ ọcha dị after na ha slavery anyị for 400 years. Ha na-akwụkwọ dị n'akwụkwọ. Ihe aka anyị na-akwụkwọ na Amerịka anụwa kamgbe nji bịa ya ahụbeghị m onye bụ spika ma ọwụ nọrọla mere ordinate repent and Jesus will polisi akparagodo oge ebe a ga-ere charge ego for ihe a na noising on the lights, disturbing the environment or disturbance call we nwe na-eme all of Nigeria ebe onwe ebe a na-akpọtụgharị nye njikwa onye njisima gbago ịma time adọrọ but I just want to understand you can never be wrong. You can never be wrong. Na dị ka na-etigide golu ụdị nke ya ọ dị ka ndị kpochiri ha omenala bụ ụzọ eziokwu ka anyị laghachi where we are. Ihe niile nna anyị ji kwado anyị ka a ga-anasịsị ya na-esisi anyị akwa anyị onye eburu Baịbụl n'aka akwụkwọ enwe ha Mazi, thank you so much. Thank you so much for your contribution. Thank you so much. Thank you so much. Yeah, one more point into the make. I sent the message the other day, like the new site. I want to on the home since here. So I sent the message that I'm interested in lagging on a Kenola, a suit to go and kind of budget. Because you caught to I send where or Kobogoten message program I can fear. Oh, because just the Kanye as we are doing rap. I am in continue. Thank you. Thank you. I'm watching a good evening. Thank you, man. It's very hot. It's very hot, more than hot. And because this is now kind of like, you know, only here. As you go, I work at go to this people. Because you know, the honey never, the Karaki honey never, the honey. Because why a whole $1 down 1,500. When it one in a mask, and the banana, when it one in. Okay, at the money put a hunter, only put a hamster, no make a hamster. Why a phone $1 down 1,500? But I had that for there. Hold on. Only a prophesied, they have prophesied, they are going to best motion in Nigeria. Yes, hold on. Look at how it's the prophet against family one for years. It's good years. Now, we are not be work on the right. Now, stop everything. We're not there, no, an insider, and then I have money. Why would that woman? Why had that suspect the woman? I don't know why our people do so gullible. I'm telling you the truth. They cannot think. They cannot read. Prophecy. Yeah, basically, I wish now why I got out for this thing for case. Be a register case and a foundation. I know it back. I ain't with the video. I ain't with the video. About this Susan with that shit. If this thing not working, I have seen that on trial before. I have been there before with my close friends. This to have a message there. The guy, they don't know that guy. That's what they did. How much that guy in real life? They don't know him. But that woman testified, no wood young. Now that's her age. The woman now baby. When the baby said they have work, normally you're not going to say, no, it's not how be snake. Yeah? It's not how be snake. I'm telling you, this is who evil. How a crime woman are buying. How a crime woman are buying. Bandits, you know, bandits. Some people they had made some programming, but it's support to hear what they prophesy. Now, here woman they make a hand
Ise. That woman, they will not escape you. Ise. They will never escape that woman. Ise. This is pure wickedness. Somebody get a fire. Only from what you go see. Give one of that now. Now, one year, you want to try and stand with your hands. If you are long way in there, what am I thinking of? They are walking about the girl. I go for a wash. We get to long ago there for 20 years. Even for maybe late. No, it can be a place for 20 years. No solution. It cannot get I used to. Give them our people for heaven's sake. Why Bugudelo one? Bugudelo 9 months. Come out of this. Not in the phone, they are speaking. Can I come with these people? God will not need it. Mana enwe nchọrọ ịjụgo maazị na-ekwu so ọ bụ na nwaanyị a megidere nwụọ n'ọhịa ị makwa na nwaanyị a ga-anọ na nini na-ebe anya mmiri ndị apụta ebe a na-akọrọ m daadị problem ọ bụgo nke mbụ na 2021 a na-amanye okwuzi eke jụtara ezinụlọ akpọta otu isi ọchịchị steeti ọ bịa dị eme program ibe na great prophet chukwu bụ ọnụ ọkụ na-afọ na Tinubu ga-ewi gọvanọ enye ya ego okwiri na gọvanọ rụrụ ụzọ be ha na pipere ha ekwepụtakwu okwugharị ya onye a na-atụgburu onwe onye a wee great liar. If you follow this guy ọ na-atụ and he manipulates them like a fool. Some things fool. Dalo natawa nwanne m natawa dalo ndị ha n'obodo oyibo imere sista bụ obodo oyibo iruo. Oh my living God! In the Western world, couldn't be oh my God! Maazị Natawa daalụ nwa Chineke na ịgbọrọ ihe ewu na-eri daalụ nwanne m nọ na WhatsApp gawa n'ilu ndewo Igbo ndụ ndewo mmiri malụ ga-esi m Dubai wee na-abụ ndewo mmiri ndewo nwa Chineke Igbo ndụ ndị egbuga anyị ndị isi ụka these criminals these scammers ndị egbugo debe anyị nke na-afụ kịta bụ 1 out of 1 million nke na-afụ na nke 1 out of 1 million ọkwa some days ago ka nwoke onye kpọrọ onwe ya human being kpọrọ onwe ya mmadụ pụtara nye ụmụ ya na-atọ poison na prophet gwara ya na ụmụ ya witch na ụmụ ya na-atọ poison na Port Harcourt on the internet isi ji eji abụrụ ka ntụọlụ gị nye ụmụ ya na-atọ Nigeria news bụ ihe bulu dị ụmụ ya na-atọ nye ha poison na ụmụ ya na-atọ witch so days ago now na Enugu steeti ebe a na n'iri ka mmadụ pụtara kwukazie mme ya na prophet gwara ya na mme ya mere ihe na ọ na-adịghị aka n'iru ndị egbugo debe anyị ndị a they destroy many families Ezeaku mana this woman na one boy ha na ha bi na the same street me of maputa man alive this woman mama anụnwa na ha dowele n'ọnọdụ a mama akịta na-ele nri na GEO Park Port Harcourt Road nwaanyị a na-eme ha this woman na-ekwu okwu ya currently na ụmụ ya dowele ya n'ọnọdụ a nri ka ọ na-ere na GEO wee zuo ụmụ ya ya niile nri ka ọ na-ere na GEO Park ndị ka ọ na-ele wee na-azụ ụmụazụ azụcha afa this criminal nọ na Lagos bịa dowe this woman n'ọnọdụ odowere this woman mana nna m na-ekene gị na ọ bụrụ na ha ga-ekwe ga-ege ntị ga advice gị ntị reconcile ha together wetekwa peace na that family again all bad condition of Nigeria na happen to everybody. Onwere onye na-ata wuchi, onwere onye na-ati ya wuchi. Ọnọdụ anyị nọ today na Nigeria ị na-eme business expenses gị karịa ịkọm gị ya ada.
eso spaces in America the adicom okay the adicom in a with or the that if you know which not go which not as far as now the spaces in America recom all reality you want to go when I did better club all by all level here to survive for this successful when you put in a 5 year like all money does not to we have when it's in a money go now your fellow human being which you one of our brother made a video from London. Then we are on Nigeria Nana a weapon fasting prayer point Yanina Yana Dina fasting Bobna Chineke America Chineke we are London prayer points India Nina Puru fellow human being here be here London government based Korean Piandia Nina Yana then it's Nebere don't work Yama no mad Wuchibia why no India mad Wuchibia which is government when only get no woman on Domana Nigeria cannot pro government any Domana Nigeria to the government to Arikata maybe Omana Nigeria if Nigeria the work London Nigeria the America Nigeria the Arab Nigeria the Asia country the China any government and government to Arikata all that thrown up and all Nigeria be thrown up and also what about somebody there when you not be which all these criminals take the advantage. I'm not asking, what you want to go out drinking them. Manan, yeah, I need a book of prophecy in other numbers to put on your car, good luck, when you car, bad luck. When you cast no bad luck, and they rap arise 6,005, 7,000. Then when you cast no good luck, but I need rap arise for 5,000. What do you pray? What do you do? One India who pure criminal, pure scammers, all these religious leaders from A to Z. Christianity baru mere Africa. Christianity baru mere Ndi Igbo. Abomination call. Who's that the river? Tin makande apota. Face the reality of life. Ondro no buna namma. Ndi keza ke Europa tem na Igbo. Ndi keza. Eza kwa chupa flanya. Eza kana zoku nundo. Ona zoku nundo. Ona zoku nundo. Ekucha kwa mkwara mnono. Ona zoku nundo. Ona zoku nundo. Igbo ndị jisike nwanne m daalụ nwanne ndị anya ndị bayi ga-emepe nwayọ agwụ ekele ndị bayi for century yọtaga agwụ ekele ndị bayi for century nwayọ onye ọbụla alata daalụ n'ịgbọrọ ihe ewu na-eri daalụ hello hello nwa Chineke hello nwa Chineke onye na-ekwu ide bili ambassador nwanne m ya amakwa India ide mbalo daalụ nwa ama onye fi na-ekwu yes so na-ekwu Mathias gawa n'ilu Nwachukwu all right and gaba n'ilu all network na fluctuate. So thank you for your awareness. I told him nko maka ebuko bi ma boyan one water. I'm na nka adigo settle that now these people who beat merchants kahabo. So let us face the issue. Why na boge bonat na we fem bunobi one more. E manamia for them to ask that na oboni na achoka agawa ba that our ancestors that to encourage us to go back to the roots. That we actually the area Obonage in arrival with Otoa may invest in Laono. Yeah, I never go the north, I will state one of things. Like for example, online me abacha last time abacha I am at na packet and me export. So such thing like me that was so many food, our food what I bought that now I package it very well on next
we are not finance market. So make me get me go. So go up with a channel. It's popular. You're known in a local aspect of representation culture. So only got a tapping point. Maybe I can say contact you. The water there is a template we have to develop Igbo food. The food can look like sport. We can along some kitty for I would go hanging. You know, if you use the packaging, the water. For example, so for now, now product they use here for many products, even biofuel. When I buy so what may I process in the even locally we are more innovative. So that's what I got the phone of. Okay, Mazi, Nani game. He game a big apple, Messi, Bomb, Mama gay host Ilia program. We don't know what idea and care. Exactly. Oh, it may has a full program. Thank you. Oh, watch you. Thank you. Oh, thank you, Papa. Thank you. So, Guinea Kaine, Kedi Haine. Hold on, Mazi. Kedi Haine. Okay. Abiano Toto. Toto, when in Kaya being me pass, what God cannot do does not exist. Hit and happy them, but now. Onye kpọrọ I choke them negent. Now when they tell you when receive your healing breakthrough, no only make na share the video to people's messengers. If you na share, me with the message more than 10. Practically, again when I share his blessing to Madu. He wants Madu to join so that YouTube will keep on paying him, so that Facebook will keep on paying him. He knows that Jesus has no power to share the video. That is why he's telling you as a human being to share the video to people's inbox, which means you only need man to survive. If there is Jesus which is praying with his name to change your life or to bless you, he don't need to ask you to share the video. He will have prayed so that Jesus will share the video, bro. You use prayer to program your future energy. Yeah, hello. Okay, Dubai. No. Dal one name. Okay, our Mazi, born on Facebook, Okugo na deka windocha. Tier request, Kafuga. Okay, Wakati request, just Kati request now. Tier request now. Okugo na dewu. Tier request. Hello? Hello, Mazi? Yes, Gazi, my brother. Yes, in South Africa, Bobble to play. At the moment, go no. Thank you very much, my brother. That's a Kankinegi, Noro, or in a room. My brother, that's not what people know about it, but they don't know. My brother, that's not yes. But I know South African people being here today. No, live program, no, never clear. When it watch, when it okay. If the show, but I know South African, they got like when you're trying to get one in again. Back again, no man, Africa and Dutch Africa. And when crack. Okay, so this is picture of no one in South Africa. A man or Chadel Africa, and when it's plan for Africa. Upon a buy the now with the buy the Kawedo over there, or Chakar have why because we have hammer over there in beside in a buffer. Yeah, we are Kalima in a buy. Yeah, to a boss on a buy now, and with a buy at the Rohamanaro on a tipia, mosquito nata, or I may have to protect your bio twice with race will protect your however as in on a UK there when I be quiet button and happy.
mana ị na-agwa ya ndị be anyị sị akpụsa ngwongwo niile ndị akpụtere anyị na onwe ha ebe otu anyị aga ihe ahụ baịbụl anyị furu ebiri anyị wuru igbo riches ha ebe niile ịbịa n'obodo a gị oge ha bịara obodo ha na-anya fụ n'obodo a dị religious ọ bụ ndị a ga-eji religion wee jide onye mere eji were egbe na mma wee sogidesie ya ike nachasị ihe niile dị n'obodo a ịbata n'obodo ị n'obodo a 2 days izi ga-adụ obodo ope ndị ọcha ka Afrịka because ndị ọcha ji ma land property niile dị n'obodo a ha jide ana dị n'obodo a kerie ketere m ụmụ ha ndị ka ga-abịa in future time ndị obodo na-akwụgharịzi ọnya nwe mgbe ụfọdụ efu a na-asị gị na ana eme xenophobia ọ iwe na iwe jide ụmụ obodo na befe onwe ihe ha ji aka rand notin ndị ọcha keriri property niile dị n'obodo a jide naanị ha nwa so a sị ka nke na-egiri nne o nwere my uncle bi UK mgbe o jee UK ka ọ kpọọ m sị na ma mana ya bịa UK wee je ka ya go Bible na chọọchị na bookshop ndị ụka a sị na ha enwe Bible na ọ dịghị n'obodo a na ọ ga-eme ya ọda could imagine na UK anụ na-anụ today my uncle wee kpọọ sị na nna arụ mere nsị a kedị eme na ọ na-agwa m ya mụkata m nsị a na-ewebeghị efu o wesị does it mean they deceive like deceive sị my brother agbara anyị kpuchi aka n'anya akụkọ a kọrọ gị na Mary tụrụ ime na-eji njọ na nwoke ọma ha nwoke Holy Spirit tụọ ya ime igwu onye ọcha destin n'obodo omerụọ ga maka to God who created me and you igwu onye ọcha destin omerụọ ga because na sayensị mee gị ma na nwaanyị enweghị ike ịconceive without nwoke adịgo n'elu ga-esi agụkọta bịa na-akọrọ ya ụta aka ndị baịbụl ya n'isi ebigo m obodo a going to 8 years na afụ mbe m ebe a na-enwe ihe dịka ọgbakọ progrosari n'obodo a ụmụazị ebe a nụwa ịmụ nwa gị rejista na gọọmenti a na-akwụ ya ụgwọ ọ bụ ekpere ka ha na-ekpere ka ha ji beti ya the answer is capital no ihe niile sokwu wee kọsịa ndị a niile kpọrọ nwa traditional rural aba isi adịghị ha mma ha ji eriri ya eri ị ga-afụ onye si na ya bụ igwe obodo bụ na ya ji ọfụ obodo ọkọchị ọfụ si n'aha Jizọs isi ọ dị ya mma ọ na Israel ị na-ele anya kpọrọ ikwu obodo ọpụta okpukpu okwu ya obere nwa asị na-eji fada nke nwa asị na-eji fada okpukpu okwu ya ba ọda na nwatakịrị bikwasị aka n'isi nke dị where are we going from that place? I keep on saying it na mbata mbọsọ na mbata be nna m otu a nọrọ igwe village mana ọkpụkpụ okwu ya ka ọ ba ime chọọchị that day we ikpụpụ okwu a mkpọdobe dị igwe in my life because you don't know what you are doing. Esi na ịwa kọstọdịan aka ju ọfụ obodo ịpụtazi ikpecha ekpere igwe onye kpọrọ onwe ya igwe obodo iwugodo n'afọ obodo ga igwe si igbo ya na iwezi afa Jizọs nwoke onye ọcha Israel. My brother, thank you very much ka m hapụ itike na oge gị daalụ ezigbo mmadụ na South Africa ka ụmụ Igbo be ma na akụkọ anyị na-akọla ịhụ akwa aja mbene daalụ ezigbo mmadụ na South daalụ so ụmụnne anyị na-emere program a anyị dị willing to help your family ma nke nọ South Africa ogono nwe ka o si adịrị gị anyị nwere mmadụ ọkankụ na South we can talk to them onwe ndị ga-enye gị advice kụzikwere gị ụzọ si mee nke a mee nke a nwa abịago obodo Igbo fụ ihe a na-eme adịghị izi atago agbazikwere gị ume na mmadụ ka eji aga nwanne anyị si Dubai akpọ send a request send a request. Hello? Hello? Ndewo o? Ise? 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 Ọ ga-adị agụ mmanụ Ise? ọrụ ị na-arụ anyị ọwụ Chukwu bụ eze esi m Russia ọrụ ị na-arụ anyị n'obodo anyị ndị mmadụ ụmụnna ya amaghị ha mee sometimes ịmara ibidosiri ka m gwa gị mgbe ibidosiri mụmụ m na-esogide aka iwe were mgbe ịgbacha Baịbụl ọkụ bụ ihe ndị ahụ imekọrọ na-asị isi adịghị mma ma mụ na ụmụ onwe m ka isi na-adị mma nwoke
Then I'm telling you, you make it baga. Yes. You make it baga. Happy many people we move all these things. Happy have baga. But you get to your wire, or this. Because of when you check by 3 years ago, I am not 3 years ago, 2 years ago. I made a difference now. More was on against pipe or is against all these things. How come one again passive one up by 1 year, and now I'm even not the home. Mass, you get to your wife. Obaga. I'm to you, one program. I don't know what I say, man. I told you, one program this man, and we're only on Omenala. Now, pushing you, no use you. I push you, I love from you too much. I will name Mutasha, chopper. Also, one mile now, Mama had the market. I will be online, Ojiba, Bishop Marker, Utisha, Otosha, here, Utacha, I won't me and that. Okay, he's doing very well. I have a deco badge. Oh, yeah, I need innovation. Oh, you not I need it. Oh, English. Am I here with English? Am I here in Winning Hammer? Am I here Bible? I'm not Christ to people. Here, which I mean, when I'm not abroad, in the Poraco. When you support this people make rubbish that you know too much about this story of family mother. Some people say now support this guy. You know the wickedness. You know the wickedness he said he brought to us. You know the wickedness he said he brought wickedness in our land. Neni nkabro, neni nkene wetara onye obodo ọnụ. Nkabro ọnụ na Chicago. Onye oshi n'ọrụ onwe ya. Na-enwere ihe ọ na-arụ. Dupụrụ ndị be anyị na ọ chọrọ ịrụ hospital. Ije na First ID Abuja. O picture the ebe as 1/3. Na wetara onye obodo ọrụ 1/3 human being ọbata obodo a kịta nwụrụ ya from airport. Mgbe m bidoro Igbo Land Self-Charity Foundation, emezubere foundation a 8 months. This woman pụta na mụ na-anakọrọcha gị na onye nwa na-eme na mụ na-asị ndị na-asọpọt ya sọpọt ama ọdị m onye ụma na social media. Nwaanyị abịa emere m je wepụtara ma property ndị ngoche bugoro ma shop ndị na-egosi ndị mmadụ si ya na agụ ada akwụkwa m n'ihe a na-emekwa just passion na-ewetara onye obodo ọrụ na onye obodo enwere nke onye obodo bụ businessman Anambra man ka ọwụ ịghọtago onye obodo dịsa na Anambra man ana m egwusi ike before onye Anambra egosibe gị ihe o nwere ifuba investment onye Anambra mana onye enweghị ego at times 10 so onye obodo is doing well. I'm telling you, Okwamuna ha neba. They are my friends. Especially on your ketiti call. Ijo ketiti will anya no. If we are a rubber bro, I won't maka. Eyatago. Niana media bri home maka. Sina on your then when you home puta no. Guinea cake or come up the go Prado. Eh? On your but when investment on the rice. Register is an industry. Many people employ. Maazị ihe ọ chọrọ ka onye obodo wụọ Obi Kubana ọchị Chris ga na-efe ego ga-efele ego ahụ ndị Igbo na-esusu ndị Igbo na-esu fi n'ụlọ ha nwere ego ọ naghị ha nwere ego ime ego na-aga n'obodo gị common community ga-enwe ụzọ ime transformer ime ọkụ ị na-esusu online na-esi n'inwere eletrik ị nwere ebe na interest people na-esusu ị na-agwa people about Christianity na ihe okwe azụrụ anyị okwe pụta ndị mmadụ achọ iwute okwe That's right. The way Therefore, we just act up. We just pose. It's all belong here. My brother, the chicken. I so Hello. Hello. Maazị ndewo. Okay. Anyị dị mma.
achọrọ m itinye to ọnụ na ihe na-eme na ịghọtago. Enwere ajụjụ m chọrọ ịjụ gị. Kedu ihe mere ndị Igbo ọsọ ndị isi ojii like n'izu nke nwoke amaghị nwaanyị nke nọ Lagos anyị uzo for instance. Kedu ihe mere otu wee oke ihe mere iji filie na ọ kpụrụ something dosa n'akụkụ ya and ndị na-eso ya ma n'ihe ahụ ọ bụ adịghị mma dosi ya na simenti na ndobe na aja ebutere na Naija eji kpụọ dịtị dosi ya n'akụkụ ya then kedu ihe mere tupu ji ka na-efolo ya nke ahụ nọmba 1. Nọmba 2, ihe m chọrọ ịgwa ya enwere ihe onye akpọ ya asị na enwere ihe kwuru maka that lady nke ya na-agbakasị ọnụ ị na-achọ na ị na-agba because ihe a chọrọ ka ihe na-eji chọrọ ị na-agba onye ọrụ na were uche ma uche gị dị ya na esi epụtago from bondage. Now ihe a na-eme achọghị m ugbu na onwe gị eziokwu enwe mgbe m fụrụ gị ihe niile gị gbagara na Disemba ma maazị dibịa gbagara na Disemba ọ na m nwere opportunity unu nọ nso ma gwa unu ga-ada ahụ because ọ dịghị isi ama gị unu ga-adara ya ahụ and I noticed na ahụ nwere ahụ the last time na direct jụọ gị si na ahụ adịghị ajụkwa gị maka maazị dibịa isi na ọ sị ka o zuo ike mana ama m na ọ dara ahụ so na onweghị ihe niile ka ị ga na-eji ọkwefu for me ọwụwa na-take this thing onye ọwụ na free tele ọkwefu that lady na mme ya etinye ọnụ hapụ ha ama m na ihe a na-ekwu ga-adị many people no onweghị ihe niile ka a ga-eji ọnụ sometimes ihe mmadụ ji ama ihe bụ ihe mere onye ọzọ ka anyị ji ama ihe ndị Igbo as a whole. Now anya ihe na-emepụta ịpụta now na-ekwu akpọnata dida lady akpọnya nye example enwere one message na ndị kanụ ka m gwa you the problem ndị Igbo and ndị ojii ọ dị n'okpokoro isi ya n'isi a ma ngwụwa na-ekwu okwu amụwa na-anọ ebe a enwere problem and the problem m nwere ịmana ihe a m na-asọpọtụ gị now today mụ na ga-anọkọ ọnụ mụ na ga-enwe problem collectively anyị nwere problem individual ịmana ebe ị nọ na-eze a gị na onye ọcha nọrọ onye ọcha ndị ọcha 5 na ọrụchi iwu ị ga-ekifiti ha only you mana ha nwe anwa nwere ofu onye ọcha dere beside you ofu onye ojii like you ma mụnwa na-asọpọtụ you dere beside you the next thing ga-eme hama ndị ọcha ka ngwa one thing ha ji edifiti anyị ndị ọcha nwere technology ha gana test ya our brain hama our capacity hama ka isi contain pressure hama ka like onye ọcha now ị na onye ọcha nwere problem now onye ọcha nwere ike na-asị gị oh I'm sorry ị ga-afụ onye ojii ọ ga-vibrate hama na ọ ga-anyị dị hama nọ na every small thing na enwe gị wa ekpe that state they know and onye ọcha ga na-ewe iwe ọ ga-adị polite n'okwu ahụ ebe o ji eme datin ka o wee wulie gị n'otu echu mkpụrụ asị na nwụ na iwe na-ewu ebe ọ chọrọ because being polite is part of ọ dị na their law ị ga-adị ndị polite mgbe ị na-agwa mmadụ okwu ọ dị na law ndị ọcha esi nke na-akpọ gị ọ dị na law ndị ọcha my point so the problem ndị ojii nwere nọ n'isi ha nke a nne ha na-agwa gị English truth what wakes you up n'ihi Nnamdi Kanu listen to him likewise me I listen to him only thing he can do calm this thing down okwu and the big esi were okwu calm ndị mmadụ down ị ga-eji nwayọọ that lady nke a nne ya na-ere ihe a zapụ ndị ahụ ha chọọ ịrụde ha nwụọ I'm telling you the truth mgbe ihe ọchịa kidezi mgbe ọ nọ na-ekwu ihe maka mme ya ọ nọ na-ekwu na I am Zion ọ ka na-eboost na Zion aha ọ ka na-eboost kwazi ya na ya maka ị chọrọ ịga wepụta taịm ka ihe ọ ka na-alụ ọgụ ọ ka na-alụgodo ọgụ with somebody ọ chọrọ ịgwa ndị mmadụ na Zion nke peti na mme ya ọgwa mme ya o nwere ọgụ ọ na-alụ you don't know na o nwere ọgụ ọ na-alụ ifiri na no, leave those people, let them correct themselves. So, the problem I will look at say I got it. And for you, you do one day, sitting a mom joker. Then we people one day, single down, the mom can a joker. Okay. Yes, I do not go
my house, go to menu. You don't have stock here, no. Because all what's here, thank God, after God, my you. After God, there. But I continue now on Sunday, see a batano from but on a very good day, money I know, any stories in Korea, and your money is he cannot stop there. You really look at money or something like Christianity, only thing Christianity may be going in a direction. So sometimes he has to take it easy. That Isiagu should be concerned more. And the man who go and say, given a daughter and I are well, and they have a daughter knows the truth. Daughter knows they are saying the truth. How am I even needing you? But they want you to be free by yourself. They can tell me one story. That's on Monday morning. The only one boy there, students go. There will be that money on our road. When I call it this your gospel now, can you take it? What's your Italian? Or wherever I'm when we want to, we feel not only to free, when we want to, okay, after the work, after now, or daily message, when we really disturb us, or daily message, similar. Now that thing between about the 5 years, and you know, one can it is the or cookie, I'm not around now, no like you, no like you, man, no like you, okay. So money, I will not put it in Isiagu. We will move to government here. Okay, there are as a student. We will how this thing started, or we will go on. So we will do from school, no, understand? If you can, no, so now, no, looking at like, looking normal, also we to come as a normal. So I don't have not for everyone. I don't have not for anyone, not for everyone, but we know we are. No one no like one, yeah. You supply so before when I and I know all these things. Some of many of my friends that are seminarists. I'm on Catholic. So when I come now, you will run Shaga Manager. Oh, but I don't forget. When you want something on the top, what's the near here? Where they are going to help you. That will be very well known at the very help you. Also, I'm for that Korea group, but for that, I'm not going to work for the player. For that, and the more, then as you know, you can always have and the negative. Get even near to where matter. Still, I can do because students does not go, they are not send a project, this boy in the why I to match all those things? And I can't hear. Oh, now I'm married to a body. But don't tell me, we never see rise. It's not possible. I am not here. Why are you not here? That's what I want to fight president. That's why I'm here. I'm not here because not the company, because none of them all fight president. Like this girl, my years. The new one, how about you go? Don't tell me like those words. I'm telling you the truth. I'm not going to how about you? How about now? Tell me the two words. Thank you so much. Thank you so much, Master. Well endorsed. Thank you, sir. Thank you, sir. Thank you, Master. Yeah. When I am okay, we'll go say Wutia because here and about Obi. When I am a Jimagambo log. I got all Munai Harbor. I am a lapua, I must hold on. I am a lapua. The guys will hunger. The hand the mother we believe in a give on the Habu oh, Megono, when I has no ear, man, don't make go for wait to win for Apostle Jesus. I was a little more. Why him, mother, 1 year, up 1 year, here was 1 year, I'm a man, no man can here. What I can know, Papa, call 1 anima, but the moon may connect 1 year can live on Hammo. This woman, if not social media, if not now, why I take a boat step that you have 1 year can one of the most shameful deaths. Okay. Oh, I believe knows your matter. Game to matter. Reconcile proof. Hello. Hello, Master. Good evening, sir. Watch good. Hello. There, watching.
Okay, there. I drink man, I can drink man, oh, you know, for now. I can't need to get your Ishi. Maazị ọkwa n'ihe m chọrọ ikwu n'okwu anyị na-ekwu n'abalị a because m na-efolo okwu m chọrọ ikwu ya na enwere nwanne anyị nwoke onye Imo steeti gụrụ egwu si na onye kene Sọnị ekenekwa ya ihe nji wee kwute okwu efu m kwuru m na-ekwu na because of this woman na ị na-anya ya that woman were a Zionist ya na family ya niile wu ndị Zion ma second daughter ya ma nwunye nwa ya ndị Zion and ihe a dịka football match na ewepụta na agbagodo taa Ivory Coast na Nigeria gba bọọlụ the bọọlụ si aga so for me now ndị awụ ha chara na-ewu nwa so ihe ahụ na watch this very football match ha setere na ka anyị ma the type of people ndị ahụ because oge Mbaka kwuru okwu Mbaka enweghị onye ọ gbara afa ị na-anya onweghị ndị adoration a na-anụ olu ha na Facebook ndị ebe ọbụla na-eme attack to Zion ndị Zion na-eme attack to Mbaka and ndị otu ha these people ndị Zion na achọrọ m ikwu something anụkwu ya mụ agaghị adị sorry these people ndị Zion na-awụ ụmụnne ebe abịa I got these people ha dey behave like Lord Chukwu ka ha na-ekpelụ ama mma ọgwa Chukwu a anyị na-ekpere ka ha na-ekpere because sometimes these people chọrọ iburu Kobe wee buga ahụ ego Kobe na-emesi but nobody gave Kobe a good man but here's something that this man Kobe within months he also have no they are not even going there to worship God if we has around they didn't have their program this night before they distribute around the man that these people they are not for God but they guy in there which in the Bible can find the Jesus like this woman because in there it's like woman is something like that. Why this is also true. You didn't get you or you know why you here no way they would in your family. Whenever said like this. So I went not to the problem when that's who could cause problem at the family. Let this family come together with Jericho, we get to come be clear the prophecy, whether project here, project here. But these people, Zionists. These people just let people attack. So even what you Mathias Ezeaku Ejiofor. Like one now you meet in Enugu, but you are going to be able to tell you. I from level on today. These people now program market today. Mama, one now why I can never that dinner. That dinner. I told you what you that dinner this program too. Maazị daalụ. Daalụ nwanne m. Daalụ anụgo ya ikwu. Daalụ. Daalụ na-asụkwa n'okwu amaghị idezi. Nnọọ nwayọ. Ha ma mfe for the reason ịnapụta people na because otu ezinụlọ anọ na ha na-anọ ahịa ha afọ ha. Hello Maazị. Hello Ada. Nwa Chineke mgbede ọma ka ekime o. Anyị dị mma ị na-esonyela anyị na emume mgbede. Yes, eso m join m nnọọ. Ya asị ka support ụmụnne m. Ya anụ m ihe onye nke isi na onye nke Igbo just now o debe aka join. Asị m ka m contribute. Amaghị m ihe ha kwụ maazị. Ha kwụsị ka ha kene these people because they are still dead. Ha nọ ka nọ na Zionist ahụ. Mgbe ha kpọrọ our help will come and help them when they have realized what these pastors have used them to do. They haven't realized it yet. They haven't. Mgbe ị ga-azọpụta ụmụ mmadụ mgbe onye ahụ o doro onye ahụ anya o realize ya ihe ọ na-eme bụ iberibe. Ọ bụ ifuru emeghecha ha aka kịta anụ I have looked against you. These people have not realized now brain have been fogged up. Have realized it here at all. Yes, see how I go to me we are. We have their children say that needed our help. We will help them. We're always here to help them. We are here to help them if they come to us. Mama, therefore, brain have be all messed up. Mama, their brain are messed up.
and they will never repent. Until I realize, yeah, before you can help them. You cannot help somebody that don't want to be helped. Mana, if I have my own suggestion, you know, or realize how can I pay because that demo, yeah, but they made it Papa, how they made it how many papa? I become papa. Papa, and you about papa. What would you have known? That don't want you. One and why all the way from US is a boom mother. A guy abadalo. There only I'm abona. How put away senior? What does I see people senior of Aka? Oh, the habitat a video. Why am I to so I want to give you because now I want to age you one. Who got the source of one? Nabana is a very big part of it. And hello, good evening. Hello, good evening. Mathias Ezeaku Ejiofor. Ikechukwu from US. I think it's need for good name. Ọ ka m tọchịkwa aka na okwu nwanne anyị nwoke nke kwupụrụ I think from Canada. Okwu maka otu ndị arụ acha ndị akpụkpọ fa na-atọ ọcha otu fa si eyuzu uche anyị. Ị na-eme ife ndị be anyị na-eme oke ọnụ. Ndị be anyị na-eme oke ọnụ. For instance, keta na otu esi welu distraction from religion na be anyị ndị be anyị pusabia na bloggers o distract ya from things anyị kwesịrị na-eme mana dịka oke dịka na-agba afa nye solution ka mba niile keta nwa na-ajụ sị kedu ife anyị ga-eme wee nwee ike na ọchịchị na be anyị kedu ife anyị ga-eme nwee ike inwe a kind of financial platform na be anyị ga-eji wee na-enyere ndị Igbo aka. Food production, I was zero near. Can you try game for food production? Can you try game for security? Can you try game if I need a bit of one chalk and tiakan here? Would them not to move our chicken abayaka and what is you from our educational system down to the list of every system I went about need the car overhaul what I'm telling you. Can you find a Jewish school for? And we can't produce anything. Can you find a Jewish school for only to speak English? If I mean, and the truth, nobody is not limited, and the all know. It will be only good for us at the end. My own food, if I can get it to somebody that will be trust, I found it to push me up to become the maybe governor or somebody that we will talk to based on no government in Edozi and the person will listen to us. I have put it in challenge. See, any pastor or prophet or brother or reverend that follow Monica, where preach about that wala ba asaba ndị bụla abamsi obodo nọ na ebe chukwu na efe achọrọ m ịma but that is not possible. So how do we get to the government that will listen to us? That's mine. Thank you, Mazi. Thank you, Mazi. Thank you, Mazi. I know it's not too much. I think I walk on them. Hello, Mazi. I check the thing in Facebook. Can I forget on Facebook? Again, I follow them. Well, Gawani Roman. Okay. We're gonna come on, man.
nsogbu adịghị gwara ka anyị ga na-ekwu eziokwu ihe a na mere agwara m ndị mmadụ the only winch n'ebe a onye make reckless statement kụsara family onye nwa winch. Yes. onwe onye ọzọ winch ịhụrụ onye make reckless statement kụsara be mmadụ ya bụ one winch na nke mbụ. Nke abụọ winch achọrọ m ka akpọrọ m onye be anyị one day wee sị ya amụma a na-eburu na everyday a na-ebukwere Germany amụma ha everyday. Onye America mmụọ na-adakwa na-ebu ya everyday. A Scottish citizen na-ebu ya mmụọ everyday. Sweden, even n'obodo na Emirati, Dubai a na-eburu ha mmụọ everyday. Ị ga-aga Japan bụrụ Japan onye amụma bụrụ ya mma. A na-akọ anyị nọ na 21st century ndị mara na-aga akụkọ amụma and enwe ihe m kwuru enwe ihe m gwara somebody ị na ihe m na-ekwu ọfụma. Ifuru the moment Nigerian pastors spiritualized sickness and health issue was the moment that our lives as a Nigerians possess more risk. Our life become more risk the moment we spiritualize sickness. You know why? If that girl get a kind of juja, you will get it if that girl meet any dermatologist will talk to her skin. Nwere ike na ọ gabetu a single dermatologist mara gwedi fenemi mana anyị nwere n'uche anyị kweke na mmadụ na-eme onwe onye na-eme ibe ya ọrịa akwụrụ m esi onye so na-eme ọrịa ya gwa m si m ngwa mgbe otu aga m eme ọrịa gwa m ọrịa ị ga-eme m mee m ka m fụ onwe onye na-eme ibe ya ọrịa body does anybody juju isi na-eme mmadụ juju ngwa bụ onye ahụ si ngwa mgbe otu aga m emeghị ihe a mee ya ka m fụ n'anya. Ọrịa niile anyị na-afụ na Nigeria sị na mmadụ mere onye ekpere onwe onye mere ibe ndị ọcha research chana this sickness document anyị na befa so abịa ihe akwụkwọ obere nwatakịrị ọsị gị there are sicknesses that doctor cannot. Kedu sickness ọ na-anabe ogo na-eme exist? Sickness ọ na-aba iko ọ na-eme exist. A na-akọ ihe ọwụrụ akụkọ a na-akọrọ bishi ọwụrụ akụkọ agbara ndị mmadụ elọkọga na bifre m Nigeria akwere m esi ya problem m na-enwe with unu separate health onweghị ihe ejikọtakwara health na religion. Ahụ ọkụ agara m ụlọ ọgwụ 2 weeks ago ebe akpọọ m dying maka na enwe gọọmenti nyere m health insurance as a citizen. Abatara m by last year m ego letufu n'ụlọ ọgwụ mana anọbụ m obodo a ọtụtụ afọ I never pay one time na hospital maka na enwere m health insurance. Nke a na-anọkwa m na bere buru m na moto buru m gaa buru m nata treat m free nye m ọgwụ na-abịa m nobody care. So ọnwa ahụ ihe na amụma ahụ ka mgbanwe ife mere elo na ihe na-ekwu ọfụma. My wife last year after m batachara Nigeria laghachi so ọ nakatakwa ofu ihe duri na ha gakwara ebe nwụlọ ekpere m ka gwara m ya atụbụzi n'ọkwa so ọ na ọ gakwara ebe ahụ na-ekpuri amụma sị na di ka nwụ last year ọ na-akpọ m ya na phone ma wife a na-ebe akwa na-achị ọchị. Ọ sị m ka ihe na-achịrị nsị a na ana m achị ọchị maka ọsọ wee ka a na-agbaji buru ihe a. The first thing m mere because my wife nwere access to my account so one of my mega account nwere access to ogode account officer say because ya block access to that account na ka nzogode akpa m maka next thing kita at win account mmadụ gbarie so immediately secure my account. Nke my wife nwere ego dose m basi oge nwe ike ji ga nye ha na ama aka yetara. So since then she warning and since then okabi because I'm na-abata Nigeria every year every year na-abata Nigeria mbata mmiri nọ na mbata so ihe niile ahụ ntụ ka a na-atụ scam onwe eziokwu dị na ihe a na-agwụ n'ụmụ Igbo ihe na-agwụ n'ụmụ ka okwu asị onweghị amama mgbuwa mmadụ isi tinye n'isi ịgbụgọta obodo ịhụ na problem niile ị na-ekpere ị na-aga ị na-eme 100 days na gọọmenti asọfụtwe oke adịgo m ndị be anyị na oke let's assume na be anyị Dubai na obodo a nọ ya kedu ebe ị ga-agwa mmadụ na Jizọs ga-emere gọọmenti emebere maka onweghị n'ihe ọzọ. Dubai citizens adịgo taken care of from birth to death is free from mgbe a mụrụ to mgbe onye ahụ
is free as a citizen of Dubai. I'm one logo. Ini hakogo. Otolite ini hakogo logo. Otopota government acquire from kindergarten, nursery, primary, till university is free. Oh no, why government need $20,000, which is almost 25 million naira. Universities in Rome, government need $20,000 as a citizen online or the better life. So can you go on and Jesus get married government baby? Oh wow. I just said that business. More income carry expenditure. Sorry, more expenditure carry income of business. How much go to business? How much go to business? Anybody? All expenses carry income business. So now for the Canada, Ibrahim, when they make here na inside for the next level, mother. When mmadụ na onye na-eme ihe na inside ị na-eme onye ahụ expect ka ọ ga-suspect anụ bi n'ụlọ ya ka mmadụ ya na ya bi anụ bi n'ụlọ ya ka mmadụ ya na ya bi ka ọ ga-suspect mmadụ ka ọ ga-suspect ị nwere mkpọsị gasa be mmadụ eziokwu adịghị n'ọnụ ịgecha ọ na-awụ ndị niile na ndị otu ya niile ahụ ọ na-awụ na ha akpa nkata ịhụ na ndị ahụ uche ndị ahụ adịghị n'ime. Even this girl made a video this morning. Even upon ihe niile mere daddy ịmụ na batịrị onye afọ na Ezeaku eburu na batịrị that lady na eburugbo tụfu onye amụma na sanctuary ihe niile ahụ eburu na batịrị onye ahụ tụfu because ihe ndị a na-agba ndị mmadụ na ihe ndị ahụ na-edere iwu rehabilitation center na ebe ị ga-akpọrọ mmadụ ga-edowe rehabilitate ụbụrụ ya bịakwa n'ụbụrụ mmadụ maka na ụbụrụ ndị ahụ anọzi n'ụbụrụ mmadụ ya na akwụkwọ bụ eziokwu just enwe any of them dị close to you pocket gị na-etugbu ala kpaa nkata for like 5 minutes ịhụ na ụbụrụ onye anọzi n'ụbụrụ mmadụ ụbụrụ ya pụọ na nwatakịrị nchichi bịa ụbụrụ batrị kọrọ n'obish oge ngwa na ebe Chukwu gosiri ya na mmadụ mere ya kedu ihe mezi Chukwu ji ojighị kpọọ that lady ọgwọ that lady mba Chukwu ahụ gosiri ya na mmadụ mere that lady ya Chukwu ahụ kakwa inye ebe ọgwọ that lady o doo anyị anya onye pụta gbuo ndị be anyị wayo onye pụta gbuo ndị be anyị wayo narị a na-akọ rubbish a na-akọrọ nonsense ihe niile na-ekpere n'ụlọ ụka gọọmenti emechakwa n'obodo a onwe vidiyo tunde dị n'otu posturu mgbe ị na-aba mba ndị na-akọ ụka ị nọ na workshop mmadụ anọrọ by 10 o'clock in the morning na-akọ ụka ete onye ahụ ga-eji rute ego ọ ga-eji nye onwe ya nri ka ote onye ahụ ga-eji take care of himself ịhụ na ndị be anyị were isikwụta kwere n'ụka ọgwa ahụ uru n'ụka ọnwụrụ enwe uru n'ụka m nwa na onwe agagidere m ụka gagide hụ na ndị a ịmana tupu mmewe travel ụmụ ofu onye mma bịara mgbe a maka ebe na-arụ na Nigeria mgbe a na-akwụ m 35,700 that was many years ago as far back as 2018 so ọ sị m na ọ na nchiri nweta visa ngwa ngwa na m nweta my full salary na ụlọ ụka na enu m onye a na-akwụ 35,000 as a graduate a na-akwụ 35,700 then as a worker in Nigeria. Nwere ego anya nke ka mechiri nri. Nwere ego achịghị gị na nke ka ngeshiri nri. Ọ sị mama eweta ihe that I will not be granted visa that there are spiritual forces around me. Agago many countries. From Dubai, I got many countries ebe a. One judge my visa. Won't anybody change anything. So ihe niile ahụ ntụ ka a na-atụ mana ị na-akọwara ụmụazị ụkpara ọhụrụ nna ọnwekwere ndị mere ihe akwa ntụ ka a na-atụ ọ dịghị ka ị na-efuru ya ifu kama ife na-ekwu ndị be anyị si onye nwere ntị ya nụrụ ihe taa. The only thing you can do is that you will take a horse to the stream but you cannot force the horse to drink. Onwe post Father Angelo Nebu that father no Germany can't challenge ndị onyinye ahụ Nigeria sa akpọdo onye isi ha gburu ama m ga-echeta that father. Yes.
Father posted yesterday. Yeah, see, as long as you are still believing these people now, they are seeing this, that one day you will be a victim. Oh, no, tell me no one now anything. No one now why. Any no government they may. Oh, no, and the government to get on here. Oh, okay, solution center. There is no solution in the church. Maz, okay, major guy. Okay, Bugai. Okay, major guy. There is no solution in the church. There is no solution in the church. Church are a solution center. Government, but if we government now, you want a government to do your own. Then one day talk to government. How do I talk to government when your pastor is comforting you with the light that Jesus will do what government is supposed to do for you? Then how will government listen to me? Pastor got working only person I can see. I hope Gala, yeah, I can't get insurance. I don't want them. I don't want you. In Nigeria. I don't want you. Nigeria. Because one, when we put the money, need to say I can see a whole yala, a make up with respect, going in their health insurance. Everybody has a health insurance. You have to know. Basically, make up with respect in your health insurance. Every pastor going to because I can see a whole yala. They have provided it for you. So government cannot. So they are confusing people to know their rights from government. That is why a Nigerian citizen went on or not. Go away salary then also miracle. How is it a miracle that you get to get in your own country? That is your biological right. That is your fundamental human right. And that is why as a Nigerian, you don't need no permit to work because you're Nigerian. It is not a miracle. A miracle anywhere. Dubai a miracle. Ghana many places. Qatar a miracle. Philippines a miracle. Saudi Arabia a miracle. Omenala Igbo a miracle. This year now 12 years of no accident that claimed life. One accident in the world. Or every on my way, my UAE, on my way, 12 years of no accident that claimed life. I'm not one single church navy. And one Jesus not of any blood, not of any road. Government that cover the whole road with technology. You cannot drive more than speed limit. You cannot drink and drive. You must have a license before you drive. There are cameras not there. If you drive recklessly, definitely was supposed. Government are covering you with the blood of Jesus. Man, the person who don't let me. I want the blood of Jesus and let me. Look at the Israel electrical road now. Israel, whoever Jesus has seen there now. Now, cause like commotion. Jesus, I will only buy. Yana, I will only buy. I am only know. I will not die. I will not. Come on, you don't know what the barriers say. The process of Lord Jesus make Jesus only. Maz, I know what from Jesus no can be a slavery. Jesus is safe, huh? I will be Nanchikota, before big prophecy, will not be wrong with that with the Oka now. If wrong with the Oka, only room will look at a Brahma in the day. England did the King James Bible. Behold, look at the Omenala. Scotland, behold, look at Omenala. Maka government does go by one money. So Nanchikota by only one empty yam. One here, I said in a couch, and one here got the new one of Omenala with doing bloody thieves. That is what I call them. So because only one empty. Yanoro, only one empty, no, you on a key within the family legend. I want to have now. Hagan will hang with Hagan. It is up to them. That one them working. Olofonya Yazakwa. As a Chofonya, I am a for today.
amam the family I no go into model bokota no na just any prophet jọkpara ezinụlọ mezie na unu gị na nne gị unu bụ di na nwunye ezinụlọ akịta nne na nna ezinụlọ kpọkọ unu mezieri na unu ọ bụrụ nke nwaanyị nwaanyị alụ contact me we will take her to the hospital ka mara ihe na-eme ya gwa gị solution to it do fụchara fancha gịnị ka unu na-afụ na-afụ sinka sitin fon ka ọ dị ya fụchara fancha mara sinka dị sitin fon mebie were jewe mekanik ndị Igbo fesiri na sayensị kedu unu ji religion ị chọghị ịnwụ ị chọrọ ego ihe niile esi na religion abịa o si na sayensị abịa science gives protection science gives money science brings love in a family ndị ọcha na ha na-apụ anyị ọrụ mmanụ na-ewe ndị ọcha iwe na ndị ojii na-asabụ na restọrantị fajizi aka fa na ha rụgo robọtụ na-asabụzi kịta ha rụgo robọtụ na-asabụzi na restọrantị na-asabụzi na restọrantị naba na-eme ayeye ka ịza nwanne anyị otego ọ kpọwara ịsịsị nke anyị mechie. Hello. Hello. Ya ndewo. Hello Maazị. Nwa Chineke ka eke ime. Ọ dị mma. Ka o nwere ihe m chọrọ ịkọntribute program ị na-eme. Uche nke m na ihe a egoro the woman. Ihe m ji si na m dị happy because ige olu the woman na ọ na-ekwu okwu. Ọ sị ha cheki ọfụma na ha ga spiritually cheki ọfụma na ha ga-ahụ na ọwụwa ya. Damba cheki na ọfụma m ga-ahụkwa na Chineke ga-ekpughere unu si ha gwa dị na ọwụwa unu. This kind of a thing. Otu a ka o kwesịrị ịdị ịjụọ m otu a ha niile nọ aga the same church. Ọ dị ka a na-ebu ha ka a na-ekokọ ha isi all of them. Both ma nwunye di ha niile nọ na the house ka a na-ekokọ ha isi. Because onweghị ihe ị na-akọwara anyị everyday onweghị otu ị ga-esi ahụta ya ewepụ ihe a mere. Onye na-akọwara the team ọ ga-ahụta ya. Ibu ma ndị Zion na-edesi gwogwogwo na comment section ha ga-ahụta till ebo ha ahụ. Ha na-ekwu nna nna anyị na nna anyị ha makwa na echi anyị ga-awụ ancestor aka. Ụmụaka anyị gara ekpu uwe anyị na-asị taa otu ịhụ na echi na-ewere ancestor ya ụmụaka anyị ịdị ndụ ịda Papa, for all for my family, the girl, how visited it. The should even be that. This woman does not get into a virgin by her because only had a little make a music, which a chineke, Milatango, not here. In Jesus. Now, the woman nowhere. It's the year that you put out your matter. Ike ha ntị olu ha si okwu ma the woman na-akpọ ebubo obi that ha niile igecha ha ntị n'olu ị ga-ahụ ndị a eri tọọra ha ndị enweghị repair ha ka dị fa ihe ga-repair ha wụ ebubo ayele ebu ha niile for all that accusation ihe ga-esi ekwu ọla anya one day ebe kata gị ebubo a gị bilie si dị kedu ihe nwụdị ha echi ihe a na-asị na m ji mmadụ ka m si jide mmadụ. Daalụ nwada. Daalụ ịgbanye ala. Daalụ. Just ihe m chọrọ contribute in a conclusion just obi ihe a eburu the woman ka ọ karị ya ma na eburu ya ahụ ka ha mara otu o si afụ nwa ka ọ mara ofu ọ na-afụ n'ahụ. Just ọ chọrọ ikwu. Daalụ ndewo.
Una free one night why kwuru dị nwa anyị nwanyị kwuru kwuo ọtọ sị na ọ bụrụ onye ọzọ ka eboro ya akatara dị ụmụaka ya dịkwa ibe nketa ya na-eme na eburukwa dị tinje na onye amụma sanctuary gwa ya na ọ bụrụ ya nwa na nwunye di ya nwaanyị adịkwa happy fụ na ọ bụrụ ya ana nwaanyị aga believe gwa na onye ada adịghị ha kwuru na-egbu ya so mama ihe anyị na-agwa gị bụ ka isi ji ego were ndụgụ mere ihe time iji eti Holy Ghost ya arụ ụlọ na ịtaka ọfụ ụmụ ole ka ị sụrụ ndị bụ odogwu nwaanyị gbalụ mbọ ireli na park enswenu kita ka kwesịrị ịbata igoro fruit taa na-eri ife rapụ Holy Ghost fire ka Holy Ghost fire rapụ gị ejesi n'ụka bụ demonic mere ndị Igbo were ndụgụ mere ihe anyị weta na mmechi ebe a na-asa anyị gbuo aka anyị ka ebute mma anyị chagbuo aka ikpe ka ebute mma kọmaka na-emeela anyị n'eke na-emeela anyị n'oyi na-emeela anyị n'afọ udo dị n'ala Igbo ịfụnanya dị n'ala Igbo udo dị n'ezinụlọ ịfụnanya chi ya azụ ka ha were aka reconcile n'ọnwa erimiti ekwe prọfet asụkwa prọfet asụ onwe onye bụ prọfet the greatest prophet anyị nwere na Nigeria police officers as ndị na-afụgodo vision n'isi gị na Ibi Anambra State police army the greatest pastor reverend father they protect gị that is as nika bi na Anambra na bishop ga-agbabe ha ọsọ bụ police na ndị army iwepụ police na ndị army na Anambra ta onye izi ga-agba ọsọ na Anambra bụ ndị bishop ihe nna gwa gị ere iwepụ police iwepụ AK-47 na Anambra State today ndị izi ga-agba ọsọ na Anambra State bụ gịnị bụ ndị onwe onye na-enye iwe ịfụ your problem gị enwere ya ihe a na-eme gị na-eme ma ọ na-eme onye ọbụla onye nwere problem ụlọ nwanne arụ ebe a kịta ihe anyị na-ego akpara is 5,000 akpa cement 5,000 something ihe ngozi kịta 95 5,000 so amakarị m 4,500 pịa 95 times 10 95,000 wee sị gị bute 500 bahts however na need one trader you will pick 9,500 times 500 9,500 times 500 bucks 4,750,000 ngwa pizie no 51 aha ị na-ego times 51 times 500 or 2,550,000 ngwa 4,000 ama na 4,000 naira times by 500 bụ 2 million naira or this mwepụ 2 million na ọ na-afụfụ na arụ ka ọ dị 2 million of 200,000. That is Nigeria happening to me. Biko m condition of ni nwetara onwe weta otu ya na Nigeria na-eme gị ọbụrụ mmadụ na-eme gị politician mee onye be nna gị maka ịsa agwọ ọgwụ mmadụ ada ọ bụrụ na ọ dị nwanne aka ife gbuchego onye ọbụla ola bụ reality bụ na amụ nwere everyday mmadụ ada ama mmadụ atawai oga reality oga ahụ physical practical mmadụ maka esi so nzuka nji n'aka wee na-asị udo chaa na ezinụlọ anyị niile edo ka nji n'aka na-asị ezinụlọ ndị a n'ụmụchu site n'isi diọkpalafa nke nwaanyị nke a di ya chụrụ ka batara onye nke a ebubu ma brain boss ma believe na onye chinata nwa tagotagokwa afọ ebe efu ya n'ekpere ha tago si na desert na-eje ebe ka ị na-achọ ịchọrọ ịdị ndụ ịchọrọ ịnwụ onye gwa aga accident nweta gbuo gị inwe intestine cancer kete nwụ breast cancer hit gị nwụ sụkọmaka mere anyị niile maka ya na-atinye okwu ọnụ taa na nwaanyị a ga-adị ndụ rie ụlọ afụfụ tara na mmadụ tachi onye ọzọ eribe uru na ya ekpo ezi maka na prọfet na-erizi ụlọ afụfụ nwaanyị aka si na nwaanyị ga-adị ka Chineke da agwa mfasịfa pachi ịgwọ nnefa kpọrọ nnụnụ jere na St. Joseph Adazin ọ bụrụ na ego adịghị bịa nụ sọrenda na anyị ga-enyere ụnụ aka agwọ ya ka ọ dị na anyị na mma na-eke n'oyi n'afọ na mkpọ site na Chukwu okike abịa na ndị mbụ na ndị ege